mana Ojukwu si anyị na nke a bụ nke anyị, na Biafra bụ nke anyị, na n'Igbo bụ nke anyị. Ọ gịnị mere na Nnamdi Kanu amanazi? Nwaanyị eji hapụ Nnamdi Kanu dị ya ọnọdụ na-ata afọ ewa na-azọchitara anyị oke anyị. Ngwa Igbo biko enyi mba enyi mba enyi ka anyị kwunye nụ n'ụla. Wake up my people. Upright Studios and the vibe. Ụmụnne na ụmụnna ọnwa buru Anisha na Upright Music Entertainment. Anyị wee nọdụ n'ebe a wee na-agwakwu n'Igbo bụ nke anyị, Biafra bụ nke anyị. Mmadụ na-ewe iwe ewere ife ya, mmadụ adịghị ewe iwe ajụ ife ya. Nke anyị ka anyị na-achọ. N'ekele Sunday Igbo ka abụje olu otu ise belu ọnaba. Ọ gịnị mere ya eji jide Nnamdi Kanu for how many years? Ọ dị ọkwanụ mma. Ka anyị jikọta. Wake up my people. Ife bụ na mmadụ na-eme n'ụwa nwanne m, ya maria na ife nwere oge menu. Oge ife na-eru ebode n'ụwa, oge ife lụzie ife bidori owe mebe, ife bidori mebe, ọ dịzie ka ọ bụ ọgwụ oge eji eme. Mana ọ bụrụ ọgwụ n'ọbụ oge ya lụrụ mebe. Ife nwere oge, oge ife na-eru ebode n'ụwa, oge ọnwa lụzie n'ọnwa ga-eti. Oge mmiri ruo mmiri ezobenu, oge awụlụzie na anwụ gata. Maka na aka na-egbuchi ọnwa n'elu ụwa, a na-egbuchi obi maka n'ụwa ka nna gụọ. Ụkwụ alụ oge ọdazie ndị bi n'ụwa fuo n'ụwa. Ife nwere oge nwanne m, unu arụgo ọnụma onye ife nwere oge n'ụwa. Unu ekweligori onye ife nwere oge n'ụwa. Iju ụwa ụmụ Igbo ụmụnne m na ụmụnna m. Onye si n'ofe nne ya siri adịrọ mmanụ, ọkwụ onwe ya ka ọ na-akọjọ. Maka na onye nwe ọba akpa ọgwụ ya kpọkọrọ, onye ire were ekwa ịbịa nụọ. Ụmụ Igbo Biafra biko anụ m ayọ nụ ka anyị wepụta n'ofu obi biko. Onye ọwụ na-amarị nwanne ya. Igbo niile na-anya Igbo, Igbo niile na-anya Igbo, Igbo niile na-anya Igbo. Ebe onye si na anyị bụ ofu, isi olu wee bịa, isi Igbo wee bịa. Igbo niile na-anya Igbo ofu. Igbo onye Anambra n'ụwa, na fugo na-anya Igbo ofu. Igbo onye Enugu steeti, ọ bụ onye Imo, ọ bụ onye Aba, ọ bụ onye Abakaliki. Igbo niile na-anya Igbo. Isi Calabar wee bịa, isi Abia steeti bịa. Ebe ọ bụ na isi bịa, Igbo niile na-anya Igbo.
vofuo nekene nwa agbu Igbo onye wepụtala onwe ya si kọtara Igbo afụfụ ọ napụta ndị Igbo tonu n'aka Naịjirịa ya bụ Nnamdi Kanu ụfọdụ iwe na Lagos wee lezie nwanne Fano ụfọdụ ọlụ Judas n'isi Nnamdi Kanu nwanne m ọbịa ndị Igbo biko n'ọbịa ezigbo dibịa dị enwe signboard ezigbo dibịa na ọ dị enwe signboard agụrụ ife niile na-eti egwu high life agwụrụ m nwụ Prince Nwaburu ezi nwanne iche ya ịmali na ọ bụ onye ilo n'ọgwụdo ezigbo dibịa na ọ dị enwe signboard ụdọ na fugolio na-enweli ndị nwe egwu o nwere ndị nwe egwu o nwere ndị mụtara egwu amụtanụ odogwula ụla ofeke buru kpọmkpọm na-eti ịjụzi ọsị n'ọba egwu ka ọ na-eti mana egwu na-eti eti na o nwelu ndị enwu ya n'ụwa etu afụgo osiri Naịjirịa nwelu ndị enwu ya Igbo na onwelu ndị enwu ya anyị ga-eje ka anyị je kene ndị Igbo ji wee biri o nweli ndị Igbo ji biri o nweli ndị Igbo ji biri mana unu anọkwana ka ife mee Nnamdi Kanu unu anọkwana ka ife mee Nnamdi Kanu ife nwere oge nwanne m unu anụgo ọnụ m onye ife nwere oge n'ụwa unu ekweligori onye ife nwere oge n'ụwa ije ụwa dọọ